Kedụ ya abụọ bụ bịa ụkwụ obi igbo na iji abachara ndị mmadụ ụzọ. Nwanne anyị Igbo Comedy Volume 2 ka anyị nọ. Sanko n'Igbo bụ Igbo Comedy Volume 2 abịala ọzọ. Sanko n'Igbo bụ bịa kedu ndị fast agba ọtọ. Ụkwụ obi igbo na iji abachara ndị mmadụ ụzọ. Okay. Gwana ọ na-anị. Sanko n'Igbo bụ Sanko n'ịdị too much. Ngwa cool. Cha. Igbo bụ Igbo mma mmadụ. Igbo ekene m unu. Ụmụ Enugu kacha anụ. Ụmụri ekene m unu. Nwanne ọ dịka nwa nga jee n'ime ọfịa n'ụzọ ụtụ jesichaa Igbo sewasịa akpa anya. Nwanne wee galụ wee pụta n'ilu be ha n'ilu ezi ọkpara ndị dị n'Enugwu ukwu wee nọrọ anyị n'okwute. Obere oge obido na-eti chai ọkaosime chai ọkaosime. Tupu iji amụ ya na mmenụ ndị mmadụ agbakọ ọ na-eti chai ọkaosime. Ndị mmadụ gbakọsị akere ihe men ọsịnya ahụ niile anụchaghị unu achọrọ ịgwa m. Emeka Inukwu gị chọrọ ịgwa m asị akere ihe men ọsịnya ahụ unu enwere ike ịgwa m na Dr. Nnamdi Azikiwe ọgwụgo. Nwanne ndị ma anya Igbo agụgbadie gbabịa garị shuga na milk ka o weta ogie. Nwanne ọ dị ka ebe ndị mmadụ gbakọ na-akpa nkata nwanne na-eti ebe ahụ ọgwụgwọ onye ṅụrụ ihe n'ebe ahụ. Nwanne onye ṅụrụ ihe anọrụ n'ilu ebe ahụ. Ndị polisi paakị jip ha ji eme patrol ọmalịcha jip gọvanọ bụ ndị polisi. Nwanne onye ṅụrụ ihe akwụrụ kiriketa jip a si ndị mmadụ n'ebe ahụ. Nwanne mma ebe unu ụzọ aba jip a asị ndị mmadụ mma ebe unu ụzọ aba jip a ọpụ ozugbo galụ jee ebe ofe polisi nọ tụkwasị ụla ịtụwa. Ndị polisi akpụrụ ya kwalịa kwakpuo n'ime dị jip. Oseta wepụta isi na windo si ndị mmadụ mmeun ọkwa gwara m unu na mma ebu unu ụzọ aba jip a. Nwanne ndị polisi akpụrụ ya pụọ. Nwanne ọ dị ka ụmụazị na-eme argument na mgbede ahụ anwụ na-acha n'elu. Nke ọzọ si nke ọzọ ihe a na-acha n'elu bụ anwụ. Nke ọzọ si nke ọzọ ihe a na-acha n'elu bụ ọnwa. Ọ sị gị oke ọ dịghị ka asị na broda na-agafete ka anyị je jụọ ya. Nwanne broda na-eje gafete wee bụrụ onye ṅụrụ ihe nweta ya ọnwụ wasigo sewasịa akpa anya. Ha wee sị ka eje jụọ broda. Ha wee sị ya broda biko gị mgbe ihe a na-acha n'elu dị onye anwụrụ si ya tụọ obere nwa nke ọzọ aka si ya nna gị mgbe ihe a isi na-acha n'elu dị obere nwa asị ya broda asị na ihe a na-acha n'elu kịta bụ anwụ. Ọ sị nke ọzọ gị mgbe ihe a na-acha n'elu ọ sị ya broda asị na ihe a na-acha n'elu bụ anyanwụ dị onye ṅụrụ ihe seta na n'elu nede anyị for 5 minutes netuo si ya ụmụazị a biko ebilo n'ogbe a. Nwanne ụmụazị mmadụ adị confuse. Nwanne ọ dị ka ọ n'ụlọ ọgwụ ndị agha ịmago dọkịta na-agagharị ka o mee ka eso na onye ndị agha elugo mgbe eji wee discharge aba anyị na-aga na-ajụ ndị agha ahụ jụ. Nwanne ọ galụ ọpụta n'ilu ofu onye ala nke izi si ya 3+3 bụ gịnị dị onye ala si ya dọkịta 2,500 ọ sị ya olube mgbe anyị ejisa gị jee ụgbọ ụlọ olube mgbe ya anya o jekwuru onye ala nke ebe si ya 3+3 bụ gịnị dị onye ala si ya dọkịta 3+3 bụ Wednesday ọ sị ya jee nọrọ anyị olube mgbe anyị ejisa gị olube mgbe ya anya ọtụ onye nke ọzọ aka o jekwuru onye ala nke ịtọ si ya 3+3 bụ gịnị dị onye ala nke ịtọ si ya dọkịta 3+3 bụ 6 dị dọkịta si ya olubego mgbe ị ya ada mana ka ekwenụ ka isi nweta 3+3 = 6. Ọ sị dọkịta eji Wednesday
wee divide ya 2,500 nwanne dọkịta adị confuse nwanne ọ dịka nwaanyị nwejere ọmụgwọ na township ịghọta nwa ya mụrụ nwa wee jebe ọmụgwọ nwanne nwaanyị a wee ruo na ọmụgwọ nwa ya nwaanyị wee dosichara ya bụ ọya gbara doziere erumie wee sị ya mma jee n'ime ụlọ ka ịjawo alụ jee na bathroom ka ịjawo alụ nwaanyị a wee baba ịjawo alụ nwa ya nwaanyị wee baa na rumie wee je gbanye AC gbanye ya wee pụọ nwaanyị a wee wụcha alụ wee bata na rumie ozugbo ọ na-abata na rumie AC a na-eku waa nwaanyị esepụla n'ilu AC bido tibe biko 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 mmana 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 egbuna m egbuna m egbuna m mmana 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 nwa ya nwaanyị na die ewe spirit gbabata ozugbo si amakedu ihe ọ na-atụ AC aka na-eti biko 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 egbuna m egbuna m egbuna m egbuna m mmana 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 asị amakekwana ihe ọsịnye a unu gwọrọ ọgwụ maka akpata oyi spirit ka eji eje gbanye AC ya wa mama biko nwanne ọ dịka nwa nga zuru ori ewu o zuru ori ewu wee na-ekpe ekpe n'ụlọ ikpe lọya dịga ya emekwa n'isizi na onwere ori ọbụla dịga ya zu na dịga ya adịlọ gị utu na ozuru ori wee megide wee convince judge wee sị oke na onwere ori dịga ya zu judge wee sị na ọ na-close case a case close case dismiss na onwere ori ọbụla dịga ya zu ozugbo lawyer si ozugbo judge si na o dismiss go case a na o close gị dịga ya zuru ori ewu atọ na ọsị judge si ya dee judge biko otu i close go case a emecha nka ya akwụkwọ ụgwọ dị ewu nwanne chọọchị agbasa nwanne ọ dịka mgbe anyị na-eme travel anyị ehike ụmụ nwoke ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị anyị na-eme travel anyị wee nukọrọ anyị juru na moto bụla anyị na-agba moto bụla anyị gbakọta obere oge driver ebula anyị na-agba n'akụ ndị ori wee jide moto anyị wee kwụsị moto anyị wee buru moto anyị wee baa n'ofu nnukwu akụ ọhịa ndị ori wee kwụsị moto anyị wee mekwa ndị insist na ụmụ nwoke niile nọ na moto ahụ na ụmụ nwaanyị niile nọ na moto ahụ enwe mmekọ n'iru ha nwanne onye akpọtu asị ngwa jee ka gị na onye anwe mmekọ onye akpọtu asị gị ngwa ka gị na nwa agbọghọ anwe mmekọ nwanne ụmụ nwoke niile nọ na moto ahụ adịcha hapi na-enwe aṅụrị nwanne m nwere onwe m afụrụ onye akpọpụtara m onye akpọpụtara m nwa nwere aṅụrị na-arịtu ozugbo m na-arịtutu wee n'anya nwanne wee bụrụ agadi nwaanyị ka ndị adụpụtara m nwanne anya m na-enetụpụzi ebe agadi nwaanyị dị na agadi nwaanyị asị m nwaanyị biko bịara n'otego anya m na-enetụpụ ebe agadi nwaanyị dị na ihe m na-afụ bụ onye ka udude nwanne ọkwa asị mana amecha melụ m o nwere ife mfe nwanne ọ dịka ebe m nwetara ọrụ mgbe ahụ ọrụ sekuriti enwe nwa nga eme m introduce wee kpọrọ m wee jee wee n'ọrụ wee dịalụ m mgbe m meji wee rụọ ọrụ n'akwụkwọ tinye na envelope nye m nwanne obi aṅụrị na-akpa m afụ m ebe ezije m ọrụ m wee nata n'ụlọ owelugbo mgbe m mejije ọrụ m wee tọpa envelope a wee nene anya wee fụ mgbe a sị na m meji wee jee ọrụ nwanne anya m na-enezi awesị na graveyard shift ka m maalụ na graveyard shift asị na graveyard shift ka m maalụ mgbe ahụ amabeghị ihe bụ graveyard because onye ọbụla nọ na Amerịka ebe anyị ama na graveyard shift onye ọbụla nọ na Amerịka ebe anyị ama na graveyard shift bụ ọrụ abalị na ibido n'abalị rugide chifo na onye nwa bụ graveyard shift amabeghị ihe bụ graveyard shift nwanne m wee nozie wee na-agbakọ ihe ya wee sị hei n'ọkwa na graveyard o na cemetery ebe a na-enyi ndị mmadụ ka ndị achọ izuje m ọrụ o na o nwezi ike n'abalị mpụta ka m mee patrol kpagharịa ịmarụgo dekọta afa ndị mkpọtụ ofu onye nwụrụ anwụ kụnye si n'azụ soro m kpuo m ụra sị m Sanko ka ezi ife ị na-enyere anyị ebe anyị na-awụ arụ nwanne ma ọ bụ anakọta ofu onye nwụrụ anwụ kụnye ka o mee escape ka ọ lachapụ ọsọ ka m gbalụ jee kpochie geeti ebe anyị tachagokwara afọ meri ewe kipụ ndị mmadụ ewetasịa mesie donation butecha mmanya n'ụlọ ọnọkọta je kụnye ebe ọnwụ
ihe nwa ji ya bụ na ọ dịghịzi interested na ọnwụ mgbarụ je kpochie gate kpọọ ndị polisi ka ebe ya arrest nwanne ọkwa asa bụ ka m ihe bụbiri ebe si ọrụ abalị irugide luchi efu nwanne ọ dị ka ụmụazị na-abụ si ngwa na broda niile anyị n'okwute ka anyị jejuo ya aweluo wee sị ya broda biko ebe a na-enenebe ọkadịga ahụ wee sị ya broda gị nke a na-akpọ rampant ha mara ya were rampant gị mbụ rampant the broda tụọ onye nke ọzọ aka tụọ obere nwa nke ọzọ aka sị ya nna gịnị bụ ram n'Igbo ọ sị ya broda ram n'Igbo bụ ebune ọ tụọ obere nwa nke ọzọ aka sị ya gịnị bụ pant n'Igbo ọ sị ya broda pant bụ pant ọ sị ya ihe rampant niile bụ na pantị bụ pantị ebune nwanne ụmụazị mmadụ adị confuse nwanne adịka nwa nga ya ṅụcha mmanya ṅụwasịa isi wee jelu wee ruo ebe moto edi kama ọ ya aba n'iru moto eje n'ọrụ ọ jee n'azụ moto eje n'ọrụ baa n'azụ moto n'ọrụ chebe iru n'azụ moto obere oge obido tibe na-eti ndị ezuomoshio tupu iji amụ ya na-eme ndị mmadụ agbakọ asị kedụ ya na-eme ọ sị na ndị ezuomoshio asị kekwenye ya men ọ sị ndị ezuru na steering moto ndị mmadụ asị onye ala ọlọ steering moto gị bụ ihe adị n'iru moto nwanne oke mmanya adịrọ mma nwanne adịka one girl mụ na ya na-adị na mma mgbe ahụ nwa Enugu steeti nwoke ọbụla jekwuru ya ọwụọ ya n'ala nwoke ọbụla jekwuru ya ọwụọ ya n'ala nwoke ọbụla jekwuru ya ọwụọ ya n'ala wee megide wee kpọọ ya wee sị nneke nke na awụ nwoke niile na nwoke ọbụla bụkwa gị isi mba nwoke ọbụla bụkwa gị isi mba ọ na ị chọrọ ịnụ di again tụgharịa sị m sanko ị makwa ele efu ise kedu ele efu gị asị m sanko ele efu la agba ahịa ọgbụgba nwa ahịa spafas nwekwa ahịa akpụkpọ ụkwụ ehu ya niile aji nsanne biko jee ka ofufe gị nwanne ọ dị ka ebe a na-ere newspaper ndị mmadụ gbakọ na-agụ newspaper ha na-eti obodo anyị enwezi isi ọnọdụ Naijiria enwere isi agụụ na-agụ onye ọbụla ndị gọọmenti obodo anyị onwere ihe achị ịmarụ ndị mmadụ onwere onye achị inyere aka agụụ na-agụ onye ọbụla nwanne kpakpakpa ofu onye ala esi n'azụ bananyarụ ndị mmadụ na-asị obodo anyị enwere isi agụụ na-agụ onye ọbụla dị onye ala asị onye mere anyị ya anwụgo ndị mmadụ atọ asị ya kọndishọn Naijiria bidoro nsogbu Naijiria bidoro mgbe eje wee Lagos mee capital of Abuja dị onye ala eti aka n'azụ ozugbo wepụta ịtarị ndị mmadụ agbapụ ọsọ tie ọkwa na onye ala dị onye ala kpọọ ha ndala nwanne ọ dị ka one guy na-eme brother ọ na-eme brother ọ chọrọ ije nụ nwaanyị ndị be ha skata ya je nụ nwaanyị eje nụ nwaanyị asị mba na ọ dị anụ nwaanyị ọbụla na ịnụ nwaanyị bụ ihe nke ụwa ndị be ha ma ụmụnna ha emezie mitin wee je nụtarịa nwaanyị nwanne nwaanyị anụtarịa ka ya wee si ike ọkpụ aka too gbaa ịnweta dị gaị dizi ka nwaanyị ọ taga ahụ o werego fast mmerụ onwe ya ahụ wee je nụtarịa nwaanyị nwanne abalị ọbụla ọ ya abịa ka ya na nwunye ya nọrọ o si n'ụlọ ụka nke apụta ọ baa n'ụlọ ụka nke ọzọ o si krusedi nke apụta ọ baa krusedi nke ahụ ọ dịghịkwa ka ya na ya nwunye ya nọrọ nwanne o weluo n'ofe otu nwunye ndị be ya na nwunye ya ma ụmụnna wee mee mitin ha wee chere ya ozugbo ọ na-ejecha na IVG wee bata ozugbo na-abanye ime ụlọ akpọchibido ya na nwunye ya ụzọ ọ ka na-achagara ya ka ọ nwadị ya n'ebe m nwunye ya gbaa ya ọtọ ozugbo digoro ya n'elu ọ na-asa ha maka kịta nwunye ya a na-efi esi Ronaldo na-eti anyị amụta nwa taa ma ọsọ gị ma ọsọ gị anyị amụta nwa taa ma ọsọ gị ma ọsọ nke nwoke a na-asị ha maka kịta binding satan ha maka kịta nke nwaanyị a na-asị ọsọ gị si ma ọsọ gị anyị amụta nwa taa na-eme ka ọnụ
ọsọ gị anyị amụta nwa na efu esi Ronaldo nwanne obere oge dịtị na-achọba ịpụta nke nwoke na ọ na-anya ebe ejie kpọọ mma ka mma abịanyere aka tie mma ye mma na ọnụ ụzọ ebe ọ na-enyesi ya bịa nwoke nkere ihe a o tie mmiri na-akpa m ụmụnna ha na ọ na-akpọrọ tie ihe ebe afọ nwanne otu a ka Ifeanyị si wee mụta nwa nwanne ọ dị ka ebe a na-eme crusade mekịta crusade pastor si in giving you shall receive enwere ihe eji wee so osiri ihe eji wee kene Chukwu nyapụtaba nwanne n'ogbe ahụ o nwere ofu nwaanyị onye ara nọ n'ogbe ahụ nwaanyị onye ara mbọsa nwaanyị onye ara kwadoro ọfụma ite akwa ma mma na-apụta wee na-agafeta ọ na-agafekwa elu onwe ya na-asị ya na-agafeta ndị ọsha kpọrọ nwaanyị onye ara kpọgide n'iru ọta ka ọ bịa so osiri ka ọ bịa mee donation nwanne ndị nnọkwa ndị ogbe ahụ nọ na nwaanyị abụ onye ara mechie ọnụ ha ekwere ekwu ewe ụwọ maikrofon wee nye nwaanyị onye ara nwanne gezie ntị gị n'ihe nwaanyị onye ara kwu nwaanyị onye ara sị ọtịta dịrịlenụ ji ese asị ya na ndụ ebe anụ asị ya bikan onye mamịrị na-akpasi eke jide na njọ na-awị awa ọ bụ na ike adịrị onye afọ ikwuru jeta ebe ọ ya eje nye mamịrị onye afọ nwekwara ike matie aka ya were enye nebia ka ọ jenyechite erie nwanne mgbe eji wechọpụta na nwaanyị onye ala dịgoro eto wee si napịa maikrofon nwanne ọ dị ka mgbe anyị nọ na skuul a na-akwadobe Children's Day na Naịjirịa a na-akwadobe Children's Day ịmago ndị nkụzi a na-aga na-akụzichala ụmụ akwụkwọ niile ka esi eme machi akụzicha ka esi eme about turn ka esi asalutu na ndị otu ma ka esi eme eyes right si gị na eyes right irute ịsalutuo ị naghị n'aka ndị wee kene Commissioner of Education nwanne kpakpa nwa mgbọsị Children's Day ruo na mgbasa ya eme machi na-eruo ndị nkụzi niile a na-agagharịkwa ka amakwa na ụmụ akwụkwọ niile amụtachakwa ihe akụzi nwanne a na-agagharị ewee ruo wee jụcha ajụ wee rute onye achọ ịjụ ajụ wee afịa ahụ Friday nwa Abakaliki na-ebutela anyị flag nọ n'iru ewejekwuru wee sị ya Friday mgbagosi anyị ka esi eme as right Friday ebido ọsị as right bụ na ịgba afụrụfụrụ obulu flag gbagharị okirikiri kwụsị otie ịgba afụrụfụrụ obulukwe flag gbagharị okirikiri kwụsị otie ịfụrụ ta efu ọkwụrụ ofu ebe ihe a na-efu as right nwanne spirit ka eji wee napịa flag skuul anyị ozugbo bụrụzie ebu SankoFM nwanne adịka oyi nwoke mgbe ahụ ihe na-emeri na argument ihe sịkwa gị na ya mee ịma mmeri gị oweruzie guys wee mee meeting wee jebute eri asa mbosi izie ewebute eri asa ya na asa wee na ọzọ n'ime ụlọ wee kpochibiri ha na-abụ ụzọ nwanne dị asa eyipụsigo dị na-eche dị ga ebe sekpụrụ n'iru dị asa tope kondom seta na-ekiri kondom kirikata kondom I know that anyị na-enyi kekwe ihe this guy na-enelu kondom ya casting ọ na-ekiri kondom ozugbo the girl asị ọ nwere ihe ọ sị the girl nna biko excuse me ịma na ndị Igbo tụrụ inu si obido tụba inu ọ sị ịma na onye ajụ adị efu ụzọ ọ sị nne biko kondom a ka ezi ebe bụ iru ya n'azụ ya a na-ekwu ka a na-ekwu the guy ya eyiri azụ kondom the girl ekiri echiri akwa ya tikara ọsọ tupu mmadụ adụ mmadụ ibi ezi na ntị nwanne ọ dị ka oge Krismas oge Disemba nwanne onye ọbụla na-achọ moto eji wee anya moto adị moto niile afọ nke ọbụla tichara ego nwanne moto pụta ofu nnukwu moto apụta kọndọkta rituo na-eti Abaga na Enugu Ukwu Ọka o ji Igbo n'aka Abaga na Enugu Ukwu Ọka ọdọchara Igbo Abaga na Enugu Ukwu Ọka ịnweta ụdị na-anwụ na-acha mbọsị ahụ Abaga na Enugu Ukwu Ọka madam bupụrụ m ukwu n'ụzọ Abaga na Enugu Ukwu Ọka jidekwa chenji gị nwanne ndị niile na-eje
abaga na Enugu Ukwu Ọka na-abanye na moto onechi abaga na Enugu Ukwu Ọka nwanne obere oge Igbo atụba ya n'isi otikata abaga na Enugu Ukwu Ọka chebe ilu the other side bido tibe asaba jidekwete njigi asaba jidekwete njigi nwanne onye ọbụla ewe speed matụsie na moto ahụ na-akpịa iyi onye ala ụmụnna gị itikata abaga na Enugu Ukwu Ọka tibezie na asaba kunna gị nwanne kpakpa obere oge driver pụta ozugbo si kedu ihe na-eme ebe a anyị si driver na kọndọktọ etiketa abaga na Enugu Ukwu Ọka na a na-eje abaga na Enugu Ukwu Ọka nakọtazi size na asaba ka ọ na-eje drivers na ya si ya bịa nwoke m ọkwụmagwụgo ga-esezi n'Igbo kụmụ nye m Igbo ahụ eso driver na liad Igbo tie esi izigo m ya anyị che na ebe nke obe nwanne driver eje n'ụsọ dachalụ nke ya dachalụkwa ọzọ tupu na anụsọ nyụọ si abaga na Enugu Ukwu Ọka nwa baiba moto nwanne onye ọbụla agbajo na moto driver eje n'iru moto balansị ya net abaga na Enugu Ukwu Ọka nwanne obere oge Igbo atụba driver n'isi Johnson nke driver ebido driver tiketa abaga na Enugu Ukwu Ọka chebe ilu the other side ebido tibe Japan baiba moto baiba moto nwanne speed ka onye ọbụla ji moto sie na moto na-akpọghị iyi unu na-achọ onye uyi ogbu na Disemba nwanne ọ dịka nwa nga ṅụcha mmanya ṅụwasịa isi ọṅụ judo wee jelu wee baa na wee rute na restroom bathroom ebe a na-anyụ mamịrị na toilet ede nke a male de nke a female ọkụ aka na nke ụmụ nwoke ọ bụrụ na mmadụ nọ na ya na ọ dị ọkụpa na mmadụ nọ na nke ụmụ nwoke ọ jelu baa na nke ụmụ nwaanyị na ọ na nke ụmụ nwaanyị na-anyụ mamịrị nwanne obere oge ofu nwaanyị nwa ejelu bata na nke ụmụ nwaanyị ka ọ bịa nyụọ mamịrị fi ozugbo ebe ọ na-anyụ mamịrị na nke ụmụ nwaanyị ọfụ nke nwoke ahụ ebe ọ na-anyụ mamịrị na nke ụmụ nwaanyị ọsị ya oga nke a bụ nke ụmụ nwaanyị the guy atụgharịa si the woman madam nke a m ji anyụ ya bụkwa nke ụmụ nwaanyị nwanne nwaanyị mmadụ adị confuse nwanne ọ dị ka ndị ọhịa ịtọ na-esi Igbo nwanne ihe ama na ọ bụ na ịnọdụ ebe a na-esi Igbo ma ọ bụ na ịnọdụ ebe ndị Igbo na-akpa nkata nwanne ihe ama na nkata ndị Igbo adị adaba ncha ọkwa ebe a na-esi Igbo sekata Igbo ebe a na-agba bọọlụ nwanne nkata ebido nwanne gezenụ ntị ka ịnụ nkata ndị Igbo nke ọzọ dọchala ozugbo nwanne nkata ebido ozugbo gezenụ ntị ka ịnụ nkata ndị Igbo nke ọzọ wepụta Igbo dọchala ozugbo si nwanne wee vu ntị na Igbo nke a atọkazi onye lekwenye onye bikọs ndị Igbo share things in common ọ werụkwa Igbo nyekwa onye nke ọzọ onye nke Igbo sitarụkwa onye nke Igbo asị ya rịpụrụ ya iyi okwu si ya nwanne onye jee ebe mmadụ nwụfụ ndị na-ebe akwa nwanne si agụgụ na ha si agụgụ na onye ọbụla na-ebe akwa si hapụ anya ebe akwa obegide ka ọ bepụsị ihe a na-akpọ photosynthesis asị ya confirm ọ dọchalụkwa na onye nke ịtọ dọchalụ rịpụrụ ya iyi okwu onye nke ịtọ asị ya nwanne ọkwa maka mbọsị ụka gara aga eji m mmiri ọkụ na-awụ ụkọ n'ebe anyị alụ ka n'ebe anyị ji si na mba onye ori ọ dọchalụkwa gbarụkwa nyekwa onye nke ọzọ ozugbo onye nke na-akwụrụ ọtọ ozugbo onye nke na-akwụrụ ọtọ kpụrụ iru na anyị bido na-eti chai ọkansije chai ọkansije ha si ekekwe ihe mere ndị Igbo bịa ndị mmadụ agbakọjio cheke ihe mere ọ na-eti chai ọkansije ha si ekede ihe mere ọkwụ ọtọ ọsị anyị na-ebe a sekata Igbo okwu nna bụ ejisapịa nwanne ndị m anyị Igbo agụgbanye wabịa gara shuga na milk ka ọ fụ okwu ya na-abụ nwanne ọ dị ka mgbe anyị na-eje ọfala anyị si Ọnịcha na-eje ọfala na Enugu Ukwu ọfala igwe Enugu Ukwu nwanne moto ya na-agba obere oge moto ya gbakọta driver ebido tibe moto eferukwe mbreki mana onye ọbụla nọ n'azụ moto ahụ ma ndị egwu ebido na-eti ọbara Jizọs
nwanne na-azụ moto ahụ o nwere mmọnwụ anyị bụ n'azụ moto ahụ ajọ mmọnwụ adị eje ụka mmọnwụ na-akọ ọgwụ mmọnwụ na-akọ nsị mmọnwụ ahụ tọ na bụrụ sokwu anyị na-eti ọbara Jizọs ọbara Jizọs ọbara Jizọs ọbara Jizọs nwanne kpa drive ejisi ike kọntrol gide moto agagide kwụsị na ofu nnukwu akụ ọhịa onye ọbụla alịtụsie nwanne so mụnwa jalụ jekwuru de mmọnwụ nsị a mmụọ n'isi mmọnwụ anyị ji eje mba onye ọbụla na-eti ọbara Jizọs gị bụ mmọnwụ esokwa anyị na-eti ọbara Jizọs dị mmọnwụ atụgharịa sị Sanko onye ọbụla na-akpa afọ draiva esi m eso n'ibe mkpa afọ draiva dị mmọnwụ asị m ọbara Jizọs ọrịa bụ afọ draiva nsị mmọnwụ jebe n'ahịa akọchago nwanne ụtala bụ ngagharị ị na-agaghị na-eme nwa exercise nwanne ọ dị ka ebe anyị nọ ofu onye ala nwa na-agafeta mụ na oyi nwoke nọ na-akpa nkata na-akpa ụtaba ofu onye ala nwa na-agafeta onye ala bụ ịtara ike mva asụ gba ọtọ na-achụ ndị mmadụ ọsọ gagide ozugbo lute fụma ozugbo tie SankoFM papaya SankoFM papaya ọsị m Sanko otega anyị bido chọba gị ụtụ echi bụkwa family meeting nwanne ịkpata ọsọ gịnị ka mụ na onye ara ya achọ ekene kenere m ụmụ Enugu niile na ụmụnụ ekene kenere m ụmụ Enugu niile na ụmụnụ ekene kenere m njele ụmụnụ ekene kenere m achịkọta ụmụnụ ekene kenere m ndị nze na ọzọ niile nọ n'Enugu ukwu na ndị echichi niile na ụmụ Enugu ukwu niile ekene kenere m Asia Entertainment ekene kenere m onye ọbụla ekene kenere m ndị Anambra Southern California ekene kenere m ndị St. Eugene ekene kenere m Izu onye nwe Asia Entertainment ekene kenere m Cup of Joy Music ekene kenere m E-Money shout out to E-Money ekene kenere m E-Money ekene kenere m ndị nze na ọzọ niile ọmụ SankoFM eze mmụọ onye chekwa ya soro na Instagram SankoFM Facebook SankoFM eze mmụọ mgbe nke MSN one boy